I'm
ebe a ọ kọtara ama Okwuti ebe a na-akpọ ụwa na ama Okwuti bezigbo ojogbo ọ ebe ma ụwa kọtara ọmụma ama Okwe ji eje ihe a na-akpọ ihe akpụ ọkụ ma ịkpọ ya akpụ ọkụ ọmụma ndị ama Okwe ọ na-ekwu okwu etechekwa egwu onye gị ọnụ ọ ga-agwa etigide ma onyegide gị ọnụ ịhụ na C90 mgbe a na-akpọ C90 ọ bụ ya bụ ọkụ ị na-anụ onye na Facebook na ịntanetị ọmụwa ndị a onye smasịrị enwe na Okwe oil and gas.
Ndị ogene ngwa ndị n'ụsọ. N'ụsọ ndị masquerade. Ndị n'ụsọ. Oṣù. Ndị mmadụ nwa si gụ mee ha aka ga-adị n'ụsọ. Ụmụnna gị hụrụ ha si na ịma ngabe. And they are dancing bata.
Thank you.